Viewers all over the world, as you already know, my name Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afọ mmiri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Bụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ what feeding yachi actually means. Yes, and my check while again that feeding yachi mean abụkarịrị ụfọdụ na-asị chi ọ na-eri anụ ọ na-eri nri kedu ihe actually mean. And my check while I'm basing in a feed yachi abụrụ niile feed with that's your physical animal ọkụkọ anyị igburu maọbụ ewu anyị igburu maọbụ ji anwa maọbụ rice ya ma whatever ọ bụla eji efidi chi gị na ọbụrụ star anyị na-enye ma fanta ị na-enye bụ atụ anyị na-efidi chi maka na chi gị bụ mmụọ ghọtara ya ihe ndị a ka anyị ya akọwa mana before we dive into this lecture important announcement echefuna na anyị nọ na month of August month ritual is ongoing. You can join us anywhere you are all over the world. Yes, they should go to the temple, to Ajago, for Kubi, all over the world, the friends of the temple, children of the temple, members of one another, social evangelical mission and consecrated food. And that guy said, but the last day of the month, I support here. So, this way, I never jaggy water, the water and support and WhatsApp numbers are only. Yeah, but over the issue, like he gave me, he make token donation to the account number, chat and the WhatsApp, and what other things we need for you in order to beat you. My WhatsApp number remains 0805-7837-672. Now let's proceed. What feeding yachi actually means. Feeding yachi, remember, chigi for the spiritual guide angel again, most spirit, the spark of God in you. They call you guys the spiritual you. Then onye ụwa gị bụ ya that your relation that interceded, that wish and longed for you to be born. Yes, in here with a link because he interceded and wish and prayed for your coming. Yes, onye ka gị na onye ụwa gị ji wee mekọta. Then both chigi both spirits ọ nara eri ji ọ nara eri ede. Yes, onye ụwa gị apart gokwa on both spirits ọ nara eri ji ọ nara eri ede. Can let me shock you. You know that Jino Ibu the father brought school area, no father area. Mana for the father neighbor to the no biangre. Did you work in it? Be home again. Mado Buzo and Twaja reached here, Nafage. One already the West Chineke, Kedre. It should go to Chuguaja. And call over our community one of the ancient book on go. On road to work. Work at Chicatari Hogan, Chuamaro. Was in the able a farmer on Ogbuefi. They worked at this Nunu. That is, they worked at Milliarity from me on us. Omea as no a division every morning with a white bull. People that Milliarity here, Buddha doing a mountain. Run among us, you go keep me here, near Keregi. Yes, in here call your name up. Was a cash never without a makewa. Then the Achologaja. Ah, Yogi. Can Achologaja. He goes here, maybe how many men can do. Umesia in devotion and honor, or drop on your make, they knew Barataba. So never drop on your here from ants. Man, the Jeba, they feed you on that make. Hane feed you, Hane can let you go today. We be here for making it possible for them to feed on that milk. So, well, one do just that in Navarata, Moses, where do I see a carry here, gentlemen? Or was here near Jello, Kajan Chuko, the Chuko can make. Was this why I'm what I am, was here? No Bocachukuna make go. No woman, Narasha make. The man was like so sad, was like, oh man, Nango when I thought of PCB, we blew me a crabota in no one wine, more antenna, and man Nango make, and about who then as the song we would. This man will see what I make.
ka Moses edemonize gị Chukwu oke wee gwa ụmụ anụmanụ abịazie ịṅụ mmiri ka nwa ọzọ mee ka anyị afọ Chukwu oke ka ezigara maka mmiri anyị ji agbatara anyị bred Chukwu oke wee gwa Moses ejekwa nwoke ahụ ọ marakwa etu o si si ya kwụsị iweta ya mmiri ya were mmiri ka ama gịnị wetaba ịghọtara ya etu a ka maka na ihe niile ekele Chukwu Chineke ama esi n'elu gọzie gị Chineke ga-esi n'aka o mepụta n'aka mee n'ọnụ ya bụ aka aja aja ebute mmanụ Chukwu okike ịgọzi gị kwụsị n'ihe ị na-alụ n'ihe ahụ ị na-alụ mee ka ihe anyị na-ahụ ide flut wee si n'ụzọ ịta nweta ngọzi so ịtọ ka Chukwu ji agọzi mmadụ so Chukwu oke na-esi n'aka ịnwụ ndị mmadụ wee feed the other animals so when ha rijuru afọ ha ekenekwa Chukwu so n'ihe niile Chukwu kere na-ekene ya bụ ihe anyị ji efeed ha bụ na example anyị na-anọ etu were ihe ọnụ na-eri jewe na mmiri jee chụọla aja ụmụ ihe niile bi na mmiri ọ bụrụ ha alụọla anyị ji ha alụọla anyị edeba na out of love anyị nwelụ for ihe Chukwu kelụ ka anyị ji eme ya bụ mgbe anyị ji eme ha bịakwana ha mara ha makwana ha alụrụ ọrụ m ji ha alụrụ ọrụ mede ha zara ọrụ m compound mana out of love ka m ji wee banye ha datin ha ga na-asị Chukwu okike nekwa na Eze-Ana abịa wetakwara anyị sweet banana wetara anyị ihe ọdụ na-eri Chukwu gosikwa ya ihe ekele Chukwu Chineke agọzie m fọ inye aka wee lụta ihe o kere eke bụ ụmụ ya maka na anyị niile bụ all the living things ụmụ Chukwu ya so etu a ka o si wee dị so ihe anyị ji efidi chionyeuwa anyị and other spiritual forces anyị ma ndị ichie ma ndị aka ma ndị egede ma nne m dem ndị mmiri ndị agwụ ihe anyị ji efidi ha bụ na anyị mana ndị a niile bụ ndị njedo nke Chukwu ha enwere ubi ma ọ ọba mana ncheta aka mgbe ọnwụ na iwere ihe wee nye chi gị ma ọ bụ nye ya nye agwụ gị ga-adị happy for remembrance na ịmarụ na ya na-enyere gị aka na intercede for ya problem therefore mgbe ị bịa na temple were ihe aja chụọrọ mmụọ nọ na temple aja nwa mmụọ ya na temple gasị so ife anyị na-elota anyị ma na anyị na-emeri ya ọgọ emere gaba maka na ekele nwaanyị na-agwa akịrị ike adị gwọta ọzọ mana ọ bụrụ na ụmụ mmụọ anọ na temple na-eri ya ọ bụrụ chi gị a na-eri ya maka na chi gị nwere ọnụ ihe anyị bụ mmadụ ji eri ihe bụ agụụ ji agụ anyị because of na anyị nwere flesh ya need nutrients and vitamin to grow now chi gị maọbụ onye ụwa gị anọzi na anụ ahụ so he nidoro actually he nidoro ọkụkọ he nidoro ewu ịghọtara ya ihe dị mkpa bụ na-ewetara ihe dị ndụ were nye ha wee gwa ha na ihe a dị ndụ a na anyị na-egbu ya to their glory to their honor ncheta obi na-abụ ha ọ bụrụ na emepe anyị ime mmụọ fụ ka chi gị si enwe aṅụrị ka spiritual forces si enwe aṅụrị ụdị egwu ha na-agba egwu a na nta ha na-agba iji nwe aṅụrị na nwa be m chetara gị ịmakwa etu o si adị na ụmụ mmụọ nọrọcha ụfọdụ ndị ụmụ mmụọ nọrọ ha na-anụ ka na nwa m na-erota ha taa na onye ha nọrọ ụwa na-erota ha taa mgbe a ha na-agwa ụmụ mmụọ ndị nke ọzọ na ha ụmụ m na-erotakwa ntata a na-egburu m egburu a na-emere m nke a na-eme remembrance more thing of honor ihe na-enye aṅụrị na ndụ a bụ the awakening of happiness so mgbe ọ bụla ịbụ inwetara bụrụ a source of happiness to mmadụ Chukwu kere enwere blessings ya mgbe ọ bụla ịbụ happiness inweta happiness to spirits they will bless you for that so actually ihe anyị ji akpọkụ ha abụrụ na ọha ya abịa rie mmadụ ga-erikwa the whole thing abịa na temple taata ọ bụrụ na mmadụ bunye anyị efi anyị gboro mmụọ na temple ọ bụrụ mmụọ ya erie yes mmadụ dịkwa ndụ ga-eri nwe aṅụrị wesị Chineke ebe onye wetara ego a si weta ego a si ka ndị mmadụ nwee aṅụrị na agụụ dị ego akụkọ na ya bụ akaụntụ na aṅụrị ka a na-eme example na temple ndị mara mma na adọmeri ụmụ ọkụkọ ọcha ndị mmadụ na-eji ya abịa na temple ebe achụ aja daizi this those big broilers adị agawa ije ndị mmadụ na-eweta ya temple ma ji ma ọkụ ihe dị na ya eweta ọkụ ahụ ma dị very happy na onye dị etu a chetara m cheta na ọ ya abịatụ mma kene Chukwu n'ihe o mere ya mma agọzi onye ahụ esi ma ezumezu ekene dịkwara n'ọkụ unu merie after thanking them enwee m onye a nwewe aṅụrị onwe ngozi mma agọzi onye agọzi onye a n'ike Chukwu mmesizie detin enwere nke nwere ụzọ ọkụ adachi onye ọbụla na-alụrụ m ọrụ ịghọtara ya onye ahụ egbukwa anya na ezinụlọ enwe nwe aṅụrị ka a chọrọ so the most important thing on earth is how many people ka ị megoro ịbụ cause of joy in their life
onye na-eweta blessing. So mgbe ọbụla anyị mere ụmụ mmụọ ọ bụ chi anyị ọ bụ ndị ichie ọ bụ awụ ọ bụ akwari mmụọ ọ bụ any altar ọbụla ịbịa gbuoro anụ, onye bụ mmụọ na-enwe aṅụrị na-echetara ya maka na ọ ncheta aka. Ịbịa na be m today, o nwere a friend of mine na-arụ ọrụ nọmba US, mana ọ batara that time butere m mmanya cost almost 400,000 na my van now. Ụfọdụ na-eweta expensive things, ụfọdụ na-ewetara m perfume, ụfọdụ na-eweta so many things, and those things I na-eweta onye ahụ ego like more. I don't take alcohol, although ụfọdụ na-eweta m like altar wine. Mana ndị a wetachara alcohol I don't take. Nwetara ya? Mana ọ nwe ọtụ ndị mmadụ ga some visitors m nwere m enye ha, mana however mgbe onye ahụ wetara that na ụgwọ na ọ bụrụ ihe m na-eyuzu, adị m adị very happy. Ihe na-atụ m ụtọ ọ bụ na onye ahụ chetara m, maka na ama na enwere ọtụtụ ndị mmadụ Chukwu si n'aka m wee gọzie ha mana ha echetara ha rie ọnya rie nnọkọ, but is well. Mana ihe m na-achịkọwa na ndị ahụ chetara echeta, it brings joy. Ọ na-atụ m ụtọ nnukwu na mpụ na ndị a chetara. So ayọm Chukwu oke si ebe ọ bụ na ndị na-eto achịta biko gọzie ha, aba ha si wepụta ego akwụkwọ na ya. Anyị na-arụ temple today, o nwere ọtụ ndị mmadụ na-edonate n'obi ọcha ha. ọṅụ na-enwe bụ ka ụmụ mmụọ ka a gọzie ha ebe ọ bụ na ha chetara na enwere mmụọ mere ha ihe. So that joy bụ ihe dị mkpa, so mgbe ahụ ị chetara chi gị ma ọ bụ chụọ na be nna gị aja, ụmụ mmụọ agha abụrụ ha ga-eri ya. Ihe dị mkpa na iji ihe dị ndụ wee yọọ maka ndụ gị, wee sị ha ka ndụ gị dịrị. Then the meat ọ ndị mmadụ dị ndụ ga-erizie were emeri ya. Like na temple on Tuesday na anyị ga-achụ aja na temple, sie rice ndị nọ n'eri ṅụọ yọtara ṅụọ mmanya na anyị mee those things bụ sara aka ka anyị mere ka ọ bụrụ a cause of joy to ndị dị ndụ, maka na onye dị ndụ dịkwute ihe ọma. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na feeding ya chi does not mean na chi gị na-eri, maka Chukwu chi gị bụ mmụọ. Mana ihe dị mkpa m ncheta, o nwere rụta m nwata nwa ụmụ dị 90 years now, ụmụ ya wee sị mma na ha ga-celebrate ya kịta ọ dị ndụ. So on that particular day, I spent millions of naira kpọọ ikwu na ibi ya, even the woman self ọ na wichi ya ka ibi ya. So mana she's very happy. If multitude of people bịara celebrate ya na nwa ya na-eme 90th birthday, so ọ dị very happy. Ọ sị ụmụ ya ọ na-akwasịgokwara m na ugwu a ụnụ kwanyere kịta wee mee ka esi nwa aṅụrị ya nke ya dị ndụ na ndị dị ndụ n'ozugoro ya. Bọsị ya anwụsị ihe ọbụla unu meziri ele okenye ya adịghị fulfill ntị ọ dị. So gịnị ka m na-achịkọwara? Ihe m na-achịkọwara gị bụ aṅụrị a nwaanyị a nwalizie nnọọ ịgbawa ụzọ. So aṅụrị ahụ chi gị ga-enwe n'ichetara ya, mmụọ nsọ gị ga-enwe n'ichetara ha isie n'ọfọ onye na-eme miracle. Ịghọtara ya? So mara na ọ dị important ị na-efeed chi gị, na-efeed ya spiritual forces from time to time. Feeding ị ga-efeed nwere ike ịbụ through just bịa saraka, nwere ike ịbụ through aja ihe mme, nwere ike ịbụ nke a ma ọ bụ nke, mana ihe ọ bụla ị na-eme in honor of ya chi. Ọ bụgo ị na-enye arms, it should be in honor of ya chi. Example, na temple anyị every first of January anyị na-eme ancestral day, anyị na-ebute rice kee ọtụtụ ndị mmadụ, and maybe in honor of ancestral forces. Here need the happiness of the receivers. So malo na ifi the children uru dia. Mana malo aya de kuno mmụọ ha de gada nje de rie no no. Ihe a na-eri uwe kene. Mmụọ na Chukwu gada na eri uwe kene ka ọ na-eri. Ọ dị eri ji, ọ dị eri ede. Ji na ọkụkọ ahụ ibujere fada na indomi a na ibujere ọ bụrụ Chukwu na-eri, ọ fada na-eri. Mana Chukwu fada rie ya n'obi aṅụrị, fada anyị richa ha ncha. I used to be an insider. Fada anyị richa ncha nke o rifọrọ, ụkwa dachịkwata ndị mmadụ eri enwe aṅụrị. Aṅụrị ya bụ ihe ha chọrọ, ahụ ha rie ya na Chukwu erigo nchi ọ dị. Maka na ọnụ mmadụ bụ ọrụ Chukwu. Nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi abụọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke
ekwere m na ọ dịghị ihe siri m ike Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile obi m siri ike na Chineke meworo m ya gazie. May the blessings of Chukwu Supreme be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.